ọgbanta nkwado dị iche iche bụ nke enwere na Agụata Federal Constituency bụ nke gara n'ihu wee kpụrụ ukpe ekene bịa tozie onye nke na-anọchite anya aka n'ebe ahụ bụ Honorable Dominic Okafor maka ezi nnọchite anya bụ nke ọ na-anọchite anya ndị mmadụ. Ha gara n'ihu wee nye ya bụ otito n'ọgbakọ pụrụ iche bụ nke ha nwere n'ụlọ ezumezu ka ma bụrụkwazị ebe onye nnọchite anya akọ gara n'ihu wee kọwara ha ihe dịgasị iche iche dịka ọlụ na-alụ si wee dị. Onye nta aka anyị bụ Chibuzo Obidike ga-ewetara gị akụkọ a n'uso. Ka ahụ bụ nke ndị otu YIAGA African Center for Legislative Engagement kwadoro. Gọvanọ Chukwuma Soludo bụ onye kọmishọna na-afụ maka ego nọchitere anya ya Maazị Izuchukwu Okafor toro Injinia Okafor maka ezi ọrụ ọ na-alụ nyegara ndị Agụata nakwa steeti a n'ụlọ omebe iwu nke etiti. Ọ dọrọ ya ka o jisi ike n'ezi ọrụ ọ na-alụ bụ nke o kwuru na ọ bụ ihe ji mara ndị otu APGA. Aka na-achị steeti a kwere nkwa ịkwado onye na-anọchite anya okpuru ọchịchị Agụata n'ụlọ omeiwu nke etiti na ihe ọbụla ọ ga-eme iji wee wote mmepe nakwa ezi nnọchite anya n'ụlọ omeiwu nke etiti. Onye isi oche otu APGA na Naịjirịa bụ Barrister Sly Ezeokenwa gosipụtara obi aṅụrị ya maka ọchịchị Honorable Okafor na-achị ma rụtụkwazi aka na otu APGA bụ otu ndọrọ ndọrọ ọchịchị ga na-agbadoro ndị otu ya ukwu n'ihe ọbụla ha na-eme bụ nke gbadosiri ụkwụ n'ịfụ na ndị mmadụ na-ebi ezi ndụ. Onye coordinator otu YIAGA African Center for Legislative Engagement bụ Dọkịnta Sam Oguche n'okwu nke ya kwuru na ọrụ ọma ahụ onye omebe iwu a rugoro bụ nke ga-abụ ihe nlegara anya nakwa ihe nrụtụ aka nyegara mgbe a ga na-enyocha ya na afọ na-abịa ma gosipụtazikwe nkwenye ya na onye omeiwu a n'ọdịnihu ga-eme karịa ka o mere ma kwekwezie ya nkwa na otu ahụ ga na-akwado ya. Ọtụtụ ndị ọzọ eji okwu ha agba izu bụ ndị gụnyere onye na-anọchite anya Agụata 2 Constituency n'ụlọ omebe iwu nke steeti a bụ Honorable Tony Mobiike nakwa onye isi oche ọchịchị nchere oge bụ Dọkịnta Chibueze Ọfọbụike nakwazi onye isi oche nke mmemme ahụ bụ Maazị Victor Ezeoke nọrọ n'oge ahụ wee kelee Honorable Okafor ya nakwa ezi ọrụ ya nakwa ezi nnọchite anya ya n'ụlọ omebe iwu nke etiti ma gwakwazie ya ụfọdụ ebe o kwesịrị itinyekwu aka iji wee fụ na enwetara ezigbo mmepe n'ebe ahụ. Na nzaghachi ya, Injinia Okafor kwuru na ọgbakọ ahụ bụ nke nyegoro ya aka ịma ebe ọ na-emete ihe ọ na-eme ya nakwa ebe ọ naghị emete ma kwekwezie nkwa ịgbasi mbọ ike na-arụchikwa ọrụ ike n'ebe o metụtara ịnọchite anya ndị okpuru ọchịchị ya. Ọ nọrọ n'oge ahụ wee gụpụta amụma 8 bụ nke ọ kwadogoro okpuru ọchịchị Agụata bụ nke gụnyere ịkwado ndị ntorobịa inweta mmepe n'ebe ọ gbasatara njem okporo ụzọ ya nakwa ihe egwuregwu nakwa imerime ihe ndị ọzọ. Ọ nọkwaziri n'oge ahụ wee kesaa mpekele akwụkwọ bụ nke mmadụ 1,000 ga-erite erele inyocha anya ha n'efu ma dozikwa ndị President General ka ha gbasie mbọ ike fụ na amụma ga-erutu ndị opekata mpe na okpuru ọchịchị ahụ.